Ndewonu ndị be anyị, daalụnụ. Anyị nwetara ozi na mba United Kingdom. O nwere akụkọ gbalịnụ, akụkọ banyere immigration, ka esi enweta akwụkwọ. Ịma na asị na o nwere ụzọ dị iche iche esi enweta akwụkwọ. Asị na enyopụzi ụmụ nwanyị ndị dị ime fabiafe ebunye ndị British ego, ụmụ nwoke ego one, ọ bụkwa nde 10, o wee gbapuo na anwụchikọrọ ọtụtụ ndị na-eme ụdị agwa ahụ, ndị dị ime, ndị enwere akwụkwọ. Ọ bụ ya maka na a sị na onye ọbụla bụ British maọbụ na ị nwere resident permit, ya bụ indefinite leave to stay, ya indefinite, ya bụ permit to stay. Ị nwekwara 5 years to stay, ma ị nwere paspọtụ ma ị nwere paspọtụ. Ịmụọ nwa wit onye nwere akwụkwọ, nwa ahụ ga-enwe automatic British, automatic. Mana mama ya ma nwe emechezie, mama ya ga-failzi akwụkwọ, ọ failzi akwụkwọ, o tinyezie family visa to stay, o si na nwa ya nwa akwụkwọ. Ya bụ fa wee nyopụ onye, asị na anwụchikọ ọtụtụ. Ya bụ ana m ewetara unu oziọma. Ọ bụrụ na ịchọ ime ụdị ya, ekwe akụgokwe amagba, ya bụ ka isepụ aka ka ọ ghara ime gị affect. Maka o mee gị affect, na ego na mkpọrọ, na-ekwe gị ego gị tara afụfụ nde 10. Ya bụ asị nọ n'ọnụ oyibo 10,000 pounds, 10,000 ka fa na-akwụ ndị ahụ. Unu afụ gị, ọ dịrọ mfe, ọ dịrọ fechefeche. Ya bụ a na-achọghalizi, na-achụ nta, kedu onye nwere akwụkwọ, kedu nwoke nwere akwụkwọ, kedu nwoke nwere akwụkwọ. A na-achọghali ịbịa kwudolie si na ọgị nwe nwa ahụ, andị anara enene ọbara ma ọgị nwe ma ọ na ọbụrụ gị nwe. Iwere afa gị tinye n'akwụkwọ ọmụmụ ya, a na-akpọ birth certificate. Nwa ahụ enwee automatic British. Ya bụ mamụ ya na-ekwu ya n'ezi akwụkwọ, ọma mfezi arụ mamụ ya enwe. Ma ọ bụ ịbụrụ nwoke kwe mmụọ nwa witiri nwaanyị si na gị nwe nwa, ị nwere akwụkwọ, wanyị na nwaanyị ahụ nwere akwụkwọ, inwega akwụkwọ ha fuwe, itinyezi akwụkwọ inwe. Ya bụ ụmụnne unu afụgo ka o si gbatakwuru, ka unu sepụ aka ka ọ ghara imetụta unu, maka fa na-emebu ọ na-aga. Kịta enyopugokwe nke ahụ, ya bụ enyopuo ihe, isepụ aka na ya. O kwesịghị ka itinyebe aka na ụmụ ihe ahụ. Ya ka anyị ji si na ịgụ akwụkwọ dụwaga stret, o nwere magomago maọbụ ihe. Ifuru 10,000 afa na akwụ, o zuru gị iji gụọ akwụkwọ, gụọ ezigbo kọs, nweta ọrụ, lụba ọrụ. Dana ịbịa ndị na-eme ụdị ihe a bụ ndị jiche visiting visa, fabia na ụdị na fa gana fa emechezie fa na-azị, fa na-awaghalizi na-achọ akwụkwọ. Kama ị ga-achọ akwụkwọ ịmaga ịnụ nwoke nke asị ka asị n'inwe akwụkwọ, maọbụ mụọ nwa nke asị ka asị n'inwe akwụkwọ. Ọ kaala gị mma na ijele adụrụ, maka ihe na-eme na be anyị karịrị agha. Ije adụrụ ka akụkọ, ọ kaala gị mma enye gị, ọbụla ya bụ na inwe chiọma, ọ bụrụ na enyere gị inwega akwụkwọ halfway, ya iji ekute ya n'ọgbọ itinyere ego. Maọbụ na iji chụọ nwaanyị ga alọvụ ezigbo nlọvụ na onye ezigbo ọnụnụ, maọbụ na ahụ isi wee sikwa nọ ijebe klọb onwe ebe a na-achọ di na nwaanyị. Ya bụ emebelie kwa abalị ejebe ndị na-achọ di na nwaanyị. Ndị ahụ ọ matured people, fabi ịchọ akara aka fa lọvụ fabi ịchọ lọvụ fa. Ịbịakwa na ị na-achọkwa nke gị, ịchọta anụọ gị, nye gị ezigbo akwụkwọ, ezigbo onyinye. Maka ụfọdụ ije nụọ nke asị, ụfọdụ ọ na-anọkatakwa ọkwa. O nwee ndị ọ na-agazili, nwee ndị ọ na-akwa. Ihe gbasara akwụkwọ, onye mmụọ nwa witi onye nwere akwụkwọ enyi akwụkwọ. Ebe mmụọ na-eti nna anụ na-afụkwa n'anya bụ na Germany. Ebe ahụ bụ nọmba 1 ebe nwaanyị ma nwoke na-aga mụọ nwa. Ọkwa enye mama, enye nwa ozugbo. Nke British ma ndị Britain ma ndị Europeans ụfọdụ bụ enye so nwa arapụ mama, mana ọma mfiazi arụ mama enwe. Mana ndị Germany fanwe grade 1, so si abụ ihe dị mma fa na-eme. Ya bụ
aida na ka esi enwe akwụkwọ na Germany, ka esi akọ a na-afụkwa n'anya bụ na ị ga-anụ nwaanyị onye nwere akwụkwọ na Germany, onye gị aida onye obodo ahụ ma ọ bụ onye bịara abịa, onye gị. Ọzọkwa isi enwe akwụkwọ bụ onye dị ime. A na-abụ onye nọrụ na other European countries, nwaanyị dị ime asị ya gaba Germany. Ofu onye eji kwudolie asị nna ọmụ tụrụ nwa, enye nwa nye, o nwere ike biziele ebe ahụ, ọ na-emezi ezigbote di ya bịakwazie fa join kwa di ya enwekwe, maka ọ ga-anụzi di ya. Meanwhile ebunyego onye kwetenu na ọ bụ papa akata mkpo ego, obukwelu baa ụlọ, ọ na-akwa abụ obele ego, ọkwa taụtaụ nde asatọ, nde itoolu, nde 11, nde 12. Ọ nara abụkwa obele ego, imechie na obele ego. Ya bụ ụmụnne, ịbịa ọ kaala gị mma na ijebe asylum, ịkwado onwe gị ihe na-emebe anyị ma kọlchọ anyị. Afụkwa ụmụ ndị nke a na-emegbucha emegbu, ụdị ihe ahụ ka ị ga-eje na nkịtị, ma ọ bụ ịchọọ nwaanyị ezigbo ọnụnụ nụọ. Maka nke asị a ọ na-elekwa isi na abụ ọkwa gị na akwa a na-eme mbụ nke asị ọkwa gị. O nwee ike asị onye ahụ na-aba ma ọ gaba nga, ma ọ bụ ịmago ma ego o nyekwuru, ego a abụla ego na-ana iyi. Ọ bụla ya ụmụnne, onye ọbụla mebe ihe kwụ ọtọ, mebe na ihe kwụ ọtọ, unu eme na ihe gbagọrọ agbagọ. Ịnụ ezigbo nwaanyị ka onye ga akwụkwọ, nwaanyị bụ lọv gị, ya ka ị ga-anụ onye ga akwụkwọ. Ma ọ bụ na ijebela adụrụ, ihe akwado onwe ndị na-agwa m si na fapụta land ya na France jee adụrụ ebe ahụ ofevọrọ fa agaba Germany adịghị enyekwa ma ilile enu ilile ana, ịkọrọ akụkọ enu ịkọrọ akụkọ ana. Germany adịghị enye sọsọ ma ịnụ nwaanyị ma ọ na ịmụ nwa, andị ọ si na fabuti na nwaanyị wee gaba ije ahụ. Ọ na-akọrọ m ya ụnyaahụ. So ihe ị ga-emezi ga-azọpụta gị bụ ịdịzie ime. O nwezi ike di gị onye nwere akwụkwọ abịa si na ọnya nwe nwa. Ya bụ ndị Britain kịta na-achọ ibidozi na-eme DNA before a na-azị eme, maka fanyopuo ihe fa tighten ya mụ, fanyopuo ihe fa tighten ya mụ. Mgbe mbụ ịpụtara asị na ọgị nwe nwa, enye nwa a na-emekwa enye mama, enye nwa akwụkwọ a na-eme enye mama. Mana kịta fa na-asịzi na fa ga-ebidozi DNA isi na ọgị nwe nwa, eje mee unu DNA. Ọ nke na-ata kịlịkịlị kịta ka fa bidie, maka fa nyopụkwere n'ihe fa ebido taiti anya, ọ dị stronga, ọ dị maka fada ekwekwe ka echi itie fada ekwechacha. Fa makwala ihe ọfụma, ọkwa ndị mmali ihe kara aka macha ihe, fa makwa bịa ewere ihe mmadụ, fa ma emie aghọgbu mmadụ. Mana fa ma mkpokwe ka ịghọgbuo fa chọọ iwere ihe niile, fa chọọ nya fa keche oke fa aral. Ịmara ikelido oke keche, ịma na omenala Igbo ka esi eme ihe bụ onye kele oke adara, maka ikecherala ị ga-achị nnukwu, ichili nke nnukwu. Ma ọ bụ ihe aghụghọ were ọkpụkpụ debe n'ala, were anụ mee felefele n'elu ya. Onye kele oke according to omenala Igbo, ide aral ikeche ichele ndị ọzọ rachira. Ma ọ bụ na mmadụ ga-ekezi, onye tọcha na-ebido raba, onye tọcha na-adị eke ral. Mana ndị mbana fa na-achọ ikechekwe na-aral, fada achọkwa ka eweli mma gaa afa n'azụ. Ogbu mma fada ekwe ka eweli mma gaa afa n'azụ. Ịma onye na-egbu mmadụ mma, mgbe niile iweli mma na-egbu mmadụ, mgbe niile iweli mma na-egbu mmadụ. Mmadụ ịfụ mmadụ ka o ji mma na-aga gị n'azụ, ibido tụgharịba n'ebe anya tụba egwu. Ịma nkwe ka onye ahụ jiri mma gafee gị n'azụ, onye ahụ jiri mma na-agafe gị n'azụ, ịkwụrụ ọtọ ozugbo. Ọ ka ogbu mma si eme, ọ bụ ka ogbu mma si eme. Ya bụ ndị be anyị,
ndị bụ nọmba 1 n'inye akwụkwọ ma onye dị ime nya nwoke apụtasị n'ọnya nwe afọ ime bụ Germany. Ya bụ nọmba 1 kọntrị na-atụrapụrụ ụmụ nwaanyị akwụkwọ ma ọ dị ime. Ofu nwoke nwere akwụkwọ nwee citizen wee si ma ọ bụ na o nwere resident permit si n'ọnya nwe nwa ahụ enwego citizen automatic. Ọfa bụ nọmba 1 kọntrị na-eme maka ebe ọbụla onye nọ na Europe. Maka ị nọ na Europe ihe aga kọntrị niile without visa. Any country nọ na ya ị ga-esi nwunye gbalụ tren ma ọ bọs gaba the other country. Maka all the same Europe fa nọ na Schengen niile ị ga-aba bọs gaba the other country ma ọ bụ baa tren gaba the other country. Ị nweta visa one country ị ga-eji nwunye gaba the other. Maka mgbe m bata bụ France ka m nweta mwelie gaba na Dutchland, mwelie gaba tren ka m ji na-aga. Ya bụ unu afụgie Germany adị enyekwe ma ịkọ akụkọ elu ịkọrọ na ana ọ dị enye gị. Ọ kafa si eme onye nweta German visa wee daa na Germany fa na-asị ya gaba Holland, gaba Belgium, gaba France, gaba ka obodo niile gbaa gburugburu bụ na Europe asịfa gaba ya. Fasi na Germany pụọ gaa anya gaa mee akụkọ a na-akpọ aduru maọbụ ikpe onye asylum. Ị nọ na Germany imele enu imele a fama nye gị fama mbunekekwe go mana fama nye gị ị ga-anọ n'obodo fa na-agagali na-alụ ọrụ mana ịma nwa akwụkwọ and ịma nnanwu ụlọ. Onye nwere akwụkwọ ịma nnanwu ị na-ịma nnatazi maka onwere akwụkwọ ị ga-akọva gị iji gaa gba plen naba inwe ike ịna nwa na mana ịma nnatanwuzi. Ọnya bụ ebe o si ka njọ. Ya bụ ụfọdụ na-anọkọta jee nụba nwaanyị ụmụ nwoke nụọ nwaanyị ma ọ chọọ nwaanyị nwere akwụkwọ mụọ nwa nụọ onye ezigbo ọnụnụ feebili. Ya bụ na inwe akwụkwọ jụkwa ese jụọ ndị bi Germany achọrọ m ka unu na-akọnfam ihe a ma eziokwu ma asị. Ọ bụ onye ọbụla chọrọnụ gọpụta life kwuo ma ọ bụ eziokwu ma asị jos dee si na ịchọ ijoin anyị na life ka ịkọwa kafa si eme ma ọ bụ na-asị na-ekwe ka o siri isi na-asị isi na-ekwe ka o siri. Ya bụ onye ọbụla nwere akụkọ o kwesịrị ịbịa na-akọ ka ndị mmadụ na-amụta ka a ghara ịdị na-aghọgbuzifa ma ọ bụ na-ama n'ọnya ma ọ bụ ndị ejenti a na-aghọgbufa fa na-ama n'ọnya na-eje obodo ekwesịrị ka eje. Unu ejezi n'obodo ekwesịrị ka eje asị unu na ọ dị mma na ọrụ dị jụbakwa ese gbaghalịba kịta ndị na-ekwu maka travel bulu ibu ndị nọ ebe ahụ uredi ama achọ ka ebe ọbụla ị nọ ịchọ igwe anyị about ebe ahụ ị nọ ọ dị mma ka ọ dị njọ kedu life ebe ahụ ndị ahụ ka kafa si eme ndị mbịambịa ọrụ ọdịkọ na ọdịrị ekọnọmi fakwana kedu ka o si aga. Ọ dị mma ka ịgwa nwanne gị nya bịabịa ka ọ dịrọ mma gị gwa nwanne gị nya abịakwana maka ebe ị nọ na ofevọr. Ụfọdụ si nọọ lọkụ abụọkwa ya ije obodo jọrọ njọ gị na njọ akpọkwuru ebe ahụ kama ị ga-eje obodo ndị ọcha jọrọ njọ kama ị nọrọ n'Afrịka kama ị nọrọ na Ghana, Togo, Benin, Cameroon. Ị nọrọ ebe ahụ ịkpakọta ezigbo ego ịchọ ezigbo obodo oyibo gaba. Ajọ obodo oyibo bukwere ibu ndị be anyị ajọ obodo oyibo buru ibu. Onwe ndị na-asị na Mexico ọ dị nso na Amerịka kafa jee enye wee sie gabazia Mexico. Nwanne m ọ dị ọkwa izi ihe ejikwa ego iji ga akwụ ndị kọnekshọn ga-akrọs nnukwute ego kwebulu ibu ọkpọkwa obere ego andị ụfọdụ unu gakata ọkwa n'ụzọ ebulu unu tụchighe unu azụ. Ọkwa ndị onwe ndị na-agafe nwe ndị a na-ejide ya bụ ị na-agafe kwa ọ bụ agba ekpelichi ndị ịkwụchago ndị ụgwọ ịkwụcha ndị ụgwọ nnukwute ego ndị Mexico ahụ ndị be anyị ada agakebe Mexico ahụ onye si gị bịa ikwekwene ọkwa depo ebe a na-atụkọ afịa iwu depo mebi na ọ chọọ ka ị bịa na afụdalia maka afịa ọcha na afịa ojii
onye ebe depo ka ọ bụ nya bụ ebe a na-akọpụta ya, ọ bụrụ depo. Ụmụ obodo bụ depo mma akọrọ unu ebe a na-atụkọzi atụkọ nke akọcha ebulie na-abịa. Nya bụ nwekwe nke a si na ma Brazil bụkwa ebe nya ọ bụ ebe a na-akọpụtakwa ya akọpụta, ebe a na-emepụta ya emepụta. Onye si gị ka ọ gaba obodo Pele nya bụ Brazil. Short ka m rapụgodi unu nke taa, isigo m ọkwa m si kịta nke Britain a wee na-abakwa be Pele na-aba na Mexico. Ka anyị mechigodi emechi, anyị ga-akọ maka Mexico ahụ iche, anyị ga-akọkwa maka Brazil ahụ iche, ebe bụ depo. Onye si gị gaba ịma na ọ chọọ ka ije gbali ohu idu na-ebugheli afịa mmadụ amadụ isii, anwụchiko ova gị isie rọdụ n'ime, ikwere ka isie rọdụ n'ime. Ị ga-achọ ebe ị ga-ebi cool and gentle life, responsible life. Ebe ị ga-achọ iji nwayọọ na-atụtụkọ ihe ga-eju iwere ndụ umeli ihe. Ọ gwụchakwa ka ọ ha anyị n'ọnụ. Anyị ga-ahapụ mbọsị ọzọ anyị ga-abịa ka emesịa na ka ọ dị n'oge ọzọ.